onwe ihe a na-akpọ WhatsApp broadcast. WhatsApp broadcast ga-help gị in terms of ọ na-eme business and ịchọ ọ bụ na onwe samples ịchọ isendelo friend list gị. You can send them once using WhatsApp broadcast. Like ndị na-use ordinary WhatsApp get send them 256 people message once. Just one text you get send the 256 people receive ya. Now when you use GB WhatsApp, you can send more than 256. GB WhatsApp na anabata about 1000 or more than, because my GB WhatsApp will customize WhatsApp and we limit the ordinary WhatsApp where GB na enwelo. So ọ na ịchọrọ ịmaka esi use ya nka kuzi na video mana ofufe nche gwa gị phone kuzibe danya bife na video bụ kabalụ ọ bụrụ onye ọbụla ka ị ga-add na that list. Onwe ndị na like broadcast, when they like broadcast. Mana ọ bụrụ na itinye mmadụ na broadcast na send area test maybe every morning or dekata etu ofa test ka yari na-eme every morning ije na post product mba or dekata i post or dekata i post wo ko yari dey so irritated. So nga kuziri gị ka esi eme ọ ga-help your business mana marakwa amal na onye ọbụla sị gị wepụ m na this broadcast iwepụ ya na this broadcast ka yari ichebe na onye achọrọ your progress. No, onye ọbụla abụla ofu ihe. Onwe ndị na like ya, nwe ndị na like ya. So kelee this video gwa ka m welo this WhatsApp business wee kuzie ya. Ọ dị na ordinary WhatsApp dịkwazị na WhatsApp business. So ihe ị ga-eme bụ this 3 dot dị n'elu ebe a. This 3 dot na-apịa aka na dị n'elu ebe a ka ị ga-apịa aka. Ịpịa ya aka ọ sị gị new broadcast. New broadcast. Ịpịa ya aka. Ịpịa new broadcast aka. Ị ga-select just one person. Ị na-ifu na the total a na-egosi gị about 256 total people ị ga-add. Mana GB WhatsApp ị ga-add more than. So let me just select one person now. Ịchọ select ya the 256 ozugbo here. Mana can select ya, okay, can select ya tlee. Then mpịa mark, this mark dị ebe na mpịa ya aka. Then otu a mbatala ebe a kịta. Ọ bụ na onwe something nchi send elu mmadụ ita kịta. Nsi kịta how are you? How are you now? Ndị say how are you now? Send ya. These 3 people get receive ya and they had receive normal. Ka message you send the one person. Omambo forwarded, omanded forwarded, ọ ga-abịa direct to them. So to esi create GB WhatsApp. Nchọkwa add more people na mpịkwa aka n'enu ebe a. Ịpịa n'enu ebe a. Ya fu ifo ebe ọ sị gị add recipient. N'enu ebe a ihe adị ka isi mmadụ. Ịpịa aka. Then you add more people to your broadcast. Otu aka esi eme ya. Biko, share this video for others to learn from it. God bless you.